Onye-nwe-ayi nọnyere unu n'ime ofufe ndụ anyị n'ụtụtụ a. Anyị ga-eji akwụkwọ ebiri ebi wee lee anya n'usoro niile anyị ga-eji kpee ekpere anyị taa. Ile anya n'ime ya, enwere abụ niile, ihe ọgụgụ niile, abụ ọma na ekpere n'ụzọ dị iche iche anyị si ekpe ofufe ndụ anyị taa. Anyị mere ya ka ọ dịrị anyị mfe bụ ndị nọ n'ụlọ ileba anya n'ime ya, soro anyị na-eme ihe anyị na-eme. Ị nwekwa ike ịchọọ iji ekpere na abụ maọbụ Baịbụl soro anyị, ọ ga-amasị anyị. Anyị ga-amalite ofufe ndụ anyị site n'ịbụ abụ 98, abụ nke 98, ọ dị na page 3 of the program. A ga-ele anya na mpeji nke 3 n'ime usoro ofufe ndụ anyị, ahịrị okwu mmalite. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwara na nke egwepịara egwepịa. Chineke ịdịghị eleda ha anya. M ga-ebili jekwuru nna m ga-asịkwa ya, nna, emehiewo m megide eluigwe na n'iru gị, ekwesịrịkwa ka akpọọ nwa gị ọzọ. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa ya ajọ omume niile.
ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-edu anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe ma ọ bụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe nke pụrụ m ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke kwesịrị anyị na-akpa anyị ma na-arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a, ka unu so m n'obi ọcha na olu dị umeala wee jee n'ocheeze amara nke eluigwe, ka anyị niile gbu ikpere na wee kwupụta mmehie ọra mmadụ. Mmadụ niile, Nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejehiewo kpafuo n'ụzọ gị dịka atụrụ furu efu. Anyị sụkarị izuzu chọpụ obi anyị emebighị iwu gị dị nsọ, anyị eme okwu ihe na-ekwesịghị anyị mee, anyị mee ezi ndụ adịghị n'ime anyị, maka Onye-nwe anyị mere anyị ebere. Anyị ndị ọjọọ nke ịdị mere ebere, Chineke arapụrụ ndị pụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha dịka nkwa nke ikwere mmadụ niile n'ime Kraịst Jizọs Onye-nwe anyị, wee nna kasị ebere n'ihi ya ugbu a dịba ndụ iyi Chineke na nke ezi omume na ndụ anyị udo, otuto Chineke nke pụrụ ime ihe niile, Nna nke Onye-nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike n'iwunye ndị ozi ya ka ha wee kwuwa gụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere ozi ọma ya dị nsọ. N'ihi nke a ka arịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ, n'ikpeazụ ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. Ekpere nke Onye-nwe anyị. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi mee ya n'eluigwe, Ntopu ahụ n'ụwa. Nye nri taa, ị ga-ezuru anyị n'ụbọchị taa, gbaghara ihe ọjọọ niile nke anyị mere, otu Onye-nwe anyị si gbaghara ndị mere ihe ọjọọ, edobere anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, na ike na otuto mgbe niile na mgbe niile. Ka anyị lee anya na mpịaji nke isii. Onye-nwe anyị meghe egbugbere ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọ ọsọ. Ugbu a mmadụ niile ga-ebili ọtọ, otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Tobe na Onye-nwe anyị. Abụ ọma dịrị ụbọchị taa bụ abụ ọma nke 23, Psalm 23. Anyị ga-ekwe ya ekwe.
nọrọ ala maka ihe mmụta nke mbụ. Ihe mmụta anyị nke mbụ ga-esi n'akwụkwọ Ọrụ Ndị Ozi isi nke 2 malite na amaokwu nke 42 ruo na nke 47. Acts of the Apostles, chapter 2, beginning to read from verse 42 to 47. Ha wee na-anọgidesi ike n'ozizi ndị ozi na-enwekọ na ịnyanwa achịcha ha na ekpere ha. Mmadụ niile wee tụọ egwu n'otu n'otu. Emekwara ọtụtụ ọlụ ebube na ihe ịrịba ama site n'aka ndị nsọ. Ndị niile ndị kwere na Kraịst nọkọkwara. Ha na-enwekọkwara ihe niile. Ha wee rie ihe niile ha natara na ihe niile ha nwere, wee kesaa ya nye mmadụ niile dịka mkpa dịrị onye ọbụla. Ha jikwa otu obi na-anọgidesi ike n'ụlọ ukwu Chineke kwa ụbọchị. Ha na-anyawakwa achịcha n'ụlọ ha, wee nara ihe oriri ha n'obi ụtọ na obi nke aghụghọ na-adịghị na ya. Ha na-eto Chineke, ihe ha na-atọkwa ndị Juu dum ụtọ. Onye-nwe-ayi na-atụkwasịkwara ha kwa ụbọchị ndị a na-azọpụta. Nke a bụ okwu Onye-nwe-ayi. Ekele dịrị Chineke. Abụ nke 115, hymn 115.
Our second reading this morning is taken from the first letter of Peter, chapter 2, verse 19 through 25. It is a credit to you if, being unaware of God, you endure pain while suffering unjustly. If you endure when you are beaten for doing wrong, what credit is that? But if you endure when you do right and suffer for it, you have God's approval. For to this you have been called, because Christ also suffered with you, leaving you an example so that you should follow in his steps. He committed no sin, and no deceit was found in his mouth. When he was abused, he did not return abuse. When he suffered, he did not threaten, but he entrusted himself to the one who judges justly. He himself bore our sins in his body on the cross, so that, free from sins, we might live for righteousness. By his wounds you have been healed. For you were going astray like sheep, but now you have returned to the shepherd and guardian of your souls. The word of the Lord. Thanks be to God. A ga-akwado ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ nke narị na iteghete, hymn number 109. Be
Ka anyị kpere Chineke. Were amara iji bụrụ Chineke. Kwee site n'ọnụ nke aja n'ihi na ụmụ gị na-anụ. Mgbe ị na-ekwu Chineke anyị, kwee ka anyị nụrụ nụta ndụ ọ bụghị amamikpe. Ka ndụ anyị wee si otu a na-ewetara gị otuto mgbe niile. N'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ka anyị nọdụ n'ala. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Dịka anyị na-eme mgbe niile, aga m ekwu okwu Chukwu a na Bekee ka ụmụnne anyị ndị nke na-anaghị anụcha okwu Igbo anyị wee soro anyị kere oke. Ama m na ọchọọchị Igbo ka anyị nọ na ya, ma otu ọ dị, anyị ga-achọ ka ndị ọzọ kere oke n'ihe anyị na-eme. On this fourth Sunday of Easter, the designated lectionary leads and encourages us to think and speak about the relationship between a shepherd and his sheep. The relationship between a shepherd and his sheep. The question then becomes, who is a shepherd and who are the sheep? Well, a shepherd, simply put, is someone who takes care of sheep, animals. And the animal sheep is carefully chosen here because of the nature of the sheep. We are told that sheep are very timid animals. They don't know too much. They are not as wise as goats. They are easily led and easily led astray. So they all actually need a shepherd, one who can take care of them and direct them and guide them and guard them, protect them, provide for them. That's the work of the shepherd. And we can have shepherds that are good and shepherds that are not so good, who are bad. The good shepherd, we are told, is one that really takes his duty as a shepherd very seriously. He cares for the sheep as his own. He does not let any harm come to them. He takes them where they will feed well. And if danger comes, he puts himself between the danger and his sheep. He does not allow any harm to come to his sheep. He directs them and rules them. And even though these sheep can be easily led astray, can easily run wild, he has a way of bringing them together and leading them, and so that they will go the right way. It is this picture of a shepherd and a sheep that we see throughout the Bible. Even the bad shepherds, we read about them in Jeremiah chapter 23, verses 1 to 4, where God specifically indicts those bad shepherds who don't care for the sheep. In fact, what they do is to take advantage of the sheep. So today, when we talk about the shepherd, we want to now concentrate on the shepherd that actually does the work he is meant to do as a shepherd. And when we read the Word of God in various places, especially in the gospel that is slated for today, we see the actual shepherd and what the characteristics of a good shepherd are. And I would like us to be quiet for a moment while our sister reads for us in John chapter 10, the gospel according to St. John chapter 10, verses 1 to 11, actually, not 10.
1 to 11. Please go to read it for us while we listen. Very truly, I tell you, Pharisees, anyone who does not enter the sheep pen by the gate, but climbs in by some other way, is a thief and a robber. The one who enters by the gate is the shepherd of the sheep. The gatekeeper opens the gate for him, and the sheep listen to his voice. He calls his own sheep by name and leads them out. When he has brought out all his own, he goes on ahead of them, and his sheep follow him because they know his voice. But they will never follow a stranger. In fact, they will run away from him because they do not recognize a stranger's voice. Jesus used this figure of speech, but the Pharisees did not understand what he was telling them. Therefore, Jesus said again, very truly I say to you, I tell you, I am the gate for the sheep. All who have come before me are thieves and robbers, but the sheep have not listened to them. I am the gate. Whoever enters through me will be saved. They will come in and go out and find pasture. The thief comes only to steal and kill and destroy. I have come that they may have life and have it to the full. I am the good shepherd. The good shepherd lays down his life for the sheep. The word of the Lord. Thanks be to God. So you see, right there, we have the characteristics of a good shepherd. The first thing we hear is that in this sheep pen, when the shepherd is coming, he doesn't try to climb in through the window. Only thieves climb in through the window. He comes through the door, and the gatekeeper of the pen where the sheep are recognizes him and opens the door for him. Recognizes him and opens the door for him so that he can go in and out and lead his sheep out. He leads them to where there is green pasture, where they can feed very well. He leads them to a place where they can drink. He leads them to a place of rest when they are all well fed. The good shepherd does not see problem and run away. He puts himself between the harm that is coming to the sheep and the sheep themselves. And on in that place we see the sheep are so familiar with the shepherd that they hear his voice. He calls each one of them by name. He knows them well. They know him. And when they hear his voice, when we talk about that, I remember Mary and Jesus on that resurrection morning. When Mary was crying that they had taken away her Lord. And that person came behind her and said, woman, who are you looking for? Well, sir, if you have taken him, show me where you kept him and I will take him. And then Jesus only had to say, Mary. And as soon as Jesus called Mary the way he used to call her, Mary recognized it was her Rabboni, her teacher, her master. And she fell at her. So the sheep hears the voice. When the sheep calls, when the shepherd calls, the sheep knows the voice of the master. When a stranger comes in, the sheep don't follow him because they don't understand the voice of a stranger. My brothers and sisters, then Jesus begins to talk about this stranger who comes to pillage, to steal, to kill, and to destroy. That's the stranger. Jesus says, this thief, he comes for no other reason except to kill, to steal, and to destroy. But the good shepherd has come to give life to the sheep. And to give life to the sheep
in abundance, more abundantly. And at the end of that reading where we read, Jesus then proclaims himself that good shepherd. Praise the Lord. He says, I am the good shepherd. Earlier he had said, I am the gate through which the sheep go and they are safe. Reminding us of what the psalmist said, that the name of the Lord is a mighty tower, it's a strong tower. The people of God run into him and they are safe. Jesus says, I am the good shepherd. The sheep hear my voice and they come to me. So then, within the church and within the Christian circle, we see pastors and those who care for the church congregation as the shepherds. Some of us are good and some are not so good. My prayer is that when the assessment is done, God will see me as one of the ones who have tried to lead the sheep in the right way. So if you're a shepherd, a pastor, a bishop, a parent for that matter, did you know that parents are also shepherds who have been given a little flock to take care of? What kind of parent are you? What kind of shepherd parent are you? What kind of bishop are you? Are you the one that lords it over them? Or are you one of those who are in it for what you can get? Let's milk and take whatever we can take from the sheep until the sheep don't know what to do again. Or are we the ones who will put ourselves in harm's way in order to protect our sheep? That's Jesus. In that place, he says that the shepherd lays down his life for the sheep. And Jesus did exactly that. He gave his life for those he came to rescue from the hands of the enemy. He said he's a good shepherd, and that he is. And therefore he becomes for all of us who are shepherds in one way or the other. If you are a leader in any group, if you are a parent, if you are a CEO, if you are a leader of a small group, then know that you are a shepherd. Don't think that it's only pastors that are shepherds. We are all shepherds in one way or the other. If God has given you a husband or a wife to care for, children to care for, you're a shepherd of some sort. How are we shepherding the flock God has put in our charge? Our work is to protect, to keep, to feed these sheep that God has placed in our care. And we need to appreciate our shepherd and tell what we think about them. That's why I love Psalm 23. The writer of Psalm 23 is a sheep that really appreciates the shepherd that takes care of him. Please join me as we go to that psalm. This guy recognizes who his shepherd is. He says, the Lord and no other. The Lord is my shepherd. And I'm going to tell you a story of how he takes care of me. He is so proud of his shepherd. The Lord is my shepherd. I have no lack. Hallelujah. Amen. This one who takes care of me doesn't allow me to get hungry. He doesn't allow me to lack anything. He takes care of me, so I am full. I am that life abundant he promised. He is giving it to me. I have life abundant in this person, this Lord that takes care of me. The Lord is my shepherd. I lack nothing. Now, next. He leads me beside still waters. You know, this shepherd knows exactly where the sheep will step in and not be swept away by very fast current. He takes them where the water is very still. And the sheep are not going to drink polluted water.
He takes them there, and he says, he takes me by still water. He leads me by still waters. And when I'm done drinking, he restores my soul. He takes me to a place of rest where I relax, where I rejuvenate, where I catch my breath. He's so proud of his shepherd. The Lord is my shepherd, I shall not want. He leads me beside still waters. He restores my soul. Remind me what it says. He leads me in the paths of righteousness for his name's sake. He doesn't want me to bring shame to his name. So for his name's sake, he leads me in the paths of righteousness. He shows me what is right and what is wrong. He shows me where to go and where not to go. He's a good leader. He's a good carer. When he knows I am fed, he now teaches me what is right. That's why so many of us who are teachers need to teach our sheep the word of God. Let them know what to do in order not to offend the Lord. He restores my soul and leads me in the path of righteousness. For his name's sake. Also, this one sweets my belly too much. Even though I walk through the valley of the shadow of death, in these days of coronavirus, I am marching on in the midst of darkness, in the midst of death itself. I fear no evil. Hallelujah. If you're a child of God, you have been enlisted in the flock of Jesus. You don't need to be afraid. I don't care who is threatening your life. I don't care who it is that takes himself or forms himself as your enemy. He says, even though I walk through the valley of the shadow of death, I fear no evil. Why? Because my shepherd is with me. Hallelujah. If you walk with the Lord, and the Lord walks with you, and your shepherd is by your side, why are you afraid? Do you know the thing about this when we talk about fearing? Now, this man who is proud of his shepherd is not saying that death will not come. That's not what he's saying. It means that he is so confident about his shepherd. He is so appreciative of this shepherd. He knows, he's so confident of what the shepherd can do for him that he doesn't even recognize death. That doesn't mean he is fatalistic. He is not fatalistic. He doesn't walk into death in order to say, I'm not afraid. No, if death comes, so be it, because I know that I am going into a larger life. Hallelujah. There are so many people who live their lives fearing death to the point that they find they have no time to live the life that God has given them. Every time, this man who recognizes his shepherd says, even though I walk through the valley, as long as my shepherd is there with me, I will fear no evil because he is with me. He has a rod and a staff in his hands. When I look at those rods, the rod of correction that puts me in place when I go wrong, the staff of comfort that helps to soothe my fear, when I look at those, my fear flies away. Praise the Lord. What Chineke, you have no reason to be afraid, not even of coronavirus. Yes, we will obey the law of the land. We will, because the Bible lets us know we should in Romans chapter 7. We need to obey what the people who have been given authority to lead us say to us. They have been put there by God. So when we disobey them, we disobey God. That is not to say we are going to sheepishly and blindly obey them when they are doing wrong things. Ours is to stand with the right all the time. And then this guy ends
that eulogy of his shepherd by saying, surely, amaram n'eziokwu, without a doubt. You can put it in any way you like. Surely speaks volumes. That word, surely. Surely, goodness, mercy, grace, and all that is good shall follow me all, not just today, all, not just tomorrow, all the days of my life. If I live 100 years on this earth, God, His grace, His mercy, His blessing go with me. Surely, goodness and mercy shall follow me all the days of my life. And my part is this: I will dwell. I will. That's my promise to my good shepherd. I will dwell in the house, in the presence of the Lord, of my shepherd, all the days of my life. Can you make God that promise? And say, shepherd of my soul, if you will lead me, besides still what, if you provide my every need, if you will set tables before me in the presence of my enemies, provide a banquet in the presence of my enemies, surely your goodness will follow me, but as surely too, I will be in your presence all the days of my life. Beloved ones, that's how proud you and I should be of our shepherd Jesus, who has given his life for us, who has done us all but good, nothing less. So today, my beloved ones, you and I have a good shepherd. He is the bishop of our souls. He is the one that takes care of us. And generations of Christians past have tried to walk in his steps. And you and I today are invited to also walk in the steps of this good shepherd. As he leads us, he calls upon us to lead others to him. That's why I love our second reading. In those early days of the church, as they were gathered, they were always following the footsteps of the master, of the shepherd Jesus. And those who came to know the Lord through their ministry, through their evangelization, they were together in one place, being taught the word of God. They were following the apostles' teaching. They were breaking bread together. They were praying together, having fellowship together. And when people saw them, they admired them. And therefore, many more came and joined them. In fact, on one occasion, we are told, even up to 3,000 people joined the church on one day. Beloved ones, if we follow the shepherd, if we are proud of our shepherd and we eulogize him the way we should, speak of him, speak good of him, praise him the way we should, there is no telling how many more people he will bring to join us. Hallelujah. Amen. For now, our homes are the base of this shepherd's work. Sometimes we can invite our neighbors to come and listen with us, to come and praise God with us. We are shepherds to them. My prayer is that we will understand the way of our shepherd, Jesus, and follow in his steps. He says if we follow him, we will run away from the thief who has come to steal, to kill, and to destroy. And when we follow him, he will give us life in abundance. Are you looking for abundant life, abundant provision, abundant surplus provision? Then Jesus is the answer you're looking for. I invite you to him, who is the shepherd of our souls. And I believe by his grace, as we follow him, as we love him, as we give our lives to him, he will do exactly for us what he did for the shepherd for the sheep in
in Psalm 23. I want to end with that song that we sang earlier on. The King of love, my shepherd is, whose goodness faileth never. I nothing lack if I am his, and he is mine forever. I go on album the first hymn that we sang on page 3 of our book. No, not the first one. The one on page 7. Jehovah bụ onye na-azụ m dịka atụrụ. Ọ bụ onye na-azụ m dịka atụrụ n'ihi na ọ bụ onye ọzụzụ atụrụ m. Let us sing it together, please, sir. Jehovah bụ onye na-azụ m, obiọma ya ebi, ọ dịghị ihe kọrọ m ụkọ, abụ m nke ya mgbe niile. Ebe iri nke ndụ na-eru ọnụ mkpụrụ obi m. The Lord is my shepherd, I shall not want. Even when I stray, look at verse 3. Akpafuru m n'ụzọ nke ya. Ọ chọrọ m n'ịhụnanya. Mgbe ọ chọtara m, ya atụkwasị m n'ubu ya. Were oke ọṅụ mee gịnị? Bulata m ụlọ. Hallelujah. He doesn't abandon me because I went astray. He looks for me, he searches for me and brings me home with joy. Are you like a sheep that has gone astray? You have neglected the Lord for so long. He still loves you. And he's still looking for you. And one of these days when you respond and let him find you, there will be joy in heaven, the Bible says, over one sinner that
repents. Let us bow our heads in prayer. Ebe ọbụla ị nọ ugbu a, ma ị nọ n'ụlọ, ma ị nọ n'ụzọ, ma ị nọ n'ọrụ na-ege ntị, ihe mmụọ Chineke na-ekwu. Otu ihe m na-achọ n'aka gị taa bụ ka inye onwe gị n'aka onye ọzụzụ atụrụ a bụ Jizọs. I were ndụ gị nye Jizọs, amaghị eme niile ga-ala, ekweghị ekwe niile ga-ala, egwu niile ga-ala. You will then live your life in boldness, in courage. You will live your life knowing that the Lord is with you and there is no need to be afraid of anything, because you know that He will take care of you. The enemy, Satan, and his cohorts, they have come to kill, to steal, and to destroy. But you have this good shepherd, your friend, your love, who has come. He has spent his life so that you yourself might have life abundant. You need to trust Him today, because trusting Him will allay your fear, will take away all that the devil is using to frighten you. You don't need to be afraid. The enemies will come, but in their presence, God, this shepherd, will prepare a table before you. They will become envious of you. They will try to destroy and kill, but the Lord will give you life abundant. I invite you to the shepherd of your soul and my soul, Jesus. Give your life to Him, even in these days of uncertainty, and He will keep you in safety. And all the days of your life, you will give Him glory and live in His presence. May that be our portion in Jesus' name. Ka anyị niile kwụrụzie ọtọ, lee anya na page 8 n'usoro anyị ji ekpe, ka anyị niile gụọ okwukwe nke ndị ozi. Ya? Anyị ga-ekwu ukwe mbụ? Okay, page 9. All right. Abu number 183. Abu 183. Nwatụrụ Calvary, onye nzọta, n'ụrarịrịọ m ugbu a, wepụ mmehie m niile site n'ụbọchị taa ka mbụ ruo
anyị niile jisi ike guzo ọtọ lee anya na mpịaji nke iri wee mesi okwukwe anyị ike si n'ego okwukwe nke ndị ozi. Mmadụ niile ekwe na Chineke bụ nna ga-ekwu ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe na Jizọs Kraịst na otu ọkpara ya bụ Onye-nwe anyị, onye a tụrụ ime ya site n'ike nke Mmụọ Nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Meri mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pọntiọs Pilet, akpọgidere ya n'obe, ọ nwụọ, elie ya, ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o si na ndị nwụrụ anwụ bilie ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri Chineke bụ Nna nke pụrụ ihe niile. N'ebe ahụ ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na Mmụọ Nsọ, na nzukọ Katọlik dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. Ka anyị niile gbuo ikpere n'ala. Mpịaji nke iri. Onye-nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Onye-nwe anyị mere anyị ebere. Onye-nwe anyị mere anyị ebere. Jehova, mee ka anyị hụ ebere gị. Jehova, zọpụta ndị niile na-achị obodo anyị. Were ezi omume yikwasị ndị ozi gị. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. Chineke, mee ka obi anyị dị ọcha n'ime anyị. Kọleti dịrị ụbọchị taa, peji 11, mpịaji nke 11. Sọnde nke atọ ka Trinity gara kọleti. Onye-nwe anyị na-arịọ gị ka ị were ebere nụrụ olu anyị. Kwekwa ka anyị onwe anyị bụ ndị nyewuru obi ọ na-agụ agụ ikpe ekpere, ka e wee site n'inye aka gị dị ukwuu lụọra anyị ọgụ, kasịkwa anyị obi n'ihe ize ndụ na ihe ihuju anya niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Kọleti nke abụọ n'ihe udo. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke mara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe anyị na-efe gị bụ ịpụzu n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị orugu dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na ị ga-alụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Kọleti nke atọ n'ihi amara. Jehova nna nke eluigwe, Chineke nke pụrụ m ihe niile, nke dị n'ebighị ebi, onye wetara anyị n'udo wee ruo n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọra ya ọgụ n'ime ya. Kwekwa ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, ma ka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Ekpere dị iche iche kọrọ mmadụ. N'ime ekpere anyị taa, anyị ga-echeta ọnọdụ anyị nọ n'ime ya n'ụwa niile, ya bụ ọnọdụ coronavirus, bụ ajọ ọrịa nke bịakutere anyị. Ka anyị cheta ndị niile ọrịa ji, ma ndị nọ n'ụlọ ọgwụ, ma ndị nọ n'ụlọ ha, na ndị niile kpuchiri onwe ha n'ihi ọrịa, n'ihe ekomobi a na-ekoli ha n'elu, ka ị nyere ha aka na nrịarịa ha, duzie ndị niile na-enyere ha aka bụ ndị na-agwọ ha ọrịa, ndị dibịa niile, ndị dọkịta, ndị nọọsụ, na ndị niile na-eji ozi n'ime ka ahụ ndị a dị mma n'ụzọ ọbụla dị iche iche. Ka mgbe leteghị aka onye ọbụla ọrịa jiri, ka o si n'ime ya bilie. Jehova nụrụ ekpere anyị. Ka anyị kpere ndị isi ala niile dị n'obodo niile dị iche iche, bụ ndị
na-elekọta, na-enye iwu, na-atụzi ntụzi maka ihe otu a ga-esi mee ọrịa dị, ka enye ha amamihe ka ha na-enwe echiche dị mma, na-ekpe ikpe ziri ezi, nke ka nke n'obodo anyị bụ Naịjirịa. Ma ụfọdụ ha aghọtasịghị ihe na-emeni, inye ha ntụzi dị mma ka ha ghara iji ọnọdụ a were na-emegide ndị mmadụ, were na-achọ ihe nke akpa ha, ka inye ha ezi amamihe na ọkọluche iji nyere ndị nọ n'ahụhụ na ndị ogbenye niile ihe a gbakọtara. Onye nwe anyị nụrụ ekpere anyị, ka anyị were ohere a buto ọnọdụ chọọchị niile dị n'ụwa n'oge a, keka nke chọọchị anyị bụ All Saints. Anyị ma site n'ihe mgbu dị otu a na ihe ahụhụ dị otu a, ọ ga-eme ka anyị si n'ime ya pụta bụrụ ndị kwesịrị okwukwe ike, ka onye nchebe ndị Naịjirịa ya ozi, keka nke onye isi ụkọchukwu anyị bụ Clinton na-eso ọnụ na ndị niile nyere ha na-esi eje ozi, ka ha were oge a na-ekpe ekpere, na-enye ndị mmadụ ha nkasi obi siri ike, na-edu ha n'ụzọ eziokwu na amamihe. Anyị na-arịọkwa maka ndị niile dị n'ebe niile dị iche iche n'ụwa, ndị na-eduzi ndị ozi, ndị bishọp niile, ndị dikin, ndị pastọs n'akụkụ ụwa niile, ka inyere ha aka ha ga-esi na-achịkọta igwe atụrụ enyere ha n'aka, ka nke n'oge a anyị nwere nsogbu n'ịnọkọ dịka ndị otu Kraịst na ikpe Chineke, ka inye ha mmụọ ha ga-esi na-ezipụ ozi, na-enye ndị mmadụ nri nke mmụọ nsọ. Ka anyị kpekwa ekpere si mgbe na-agaghị ete aka, ka anyị wee zukọ ọzọ dịka ụmụ Chineke n'ikpere anyị, ka anyị si ekpere. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Anyị na-eji oge echeta ndị niile bụ ndị nzukọ otu Kraịst All Saints, ndị anyị na-ekpere ekpere mgbe niile n'ihi ọrịa ha na ahụike ha. Anyị depụtara aha ha, anyị na-ekpere ha ekpere mgbe niile. Ile anya n'ime akwụkwọ anyị zipụrụ, ị ga-ahụ aha ndị ya, ka onye nwe anyị na-eche ha, na-edu ha ka nke n'oge ọjọọ nke a, na mgbe na-eteghị aka ha ga-enwere onwe ha site n'ọrịa ha na ahụike ha. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Ka anyị were oge a cheta ndị niile na-eme emume maka icheta ọmụmụ ha n'izu ụka. Anyị depụtakwara aha ha ka anyị si eme. Onwekwe ndị ọzọ ị maara ga-echeta ha n'onwe gị, ka Chineke nye ha ndụ n'elu ndụ, nye ha ahụike, ka ha wee na-eto n'ime ịhụnanya na nchekwube nke Chineke. Nyere ha aka ka ha na-aga n'ihu dịka ndị otu Kraịst. Otu aka aha, anyị na-echetakwa ndị niile na-eme emume maka mgbe ha lụrụ di na nwaanyị n'izu ụka, dịka nke ndị niile si n'ụzọ nzukọ All Saints. Biko gị mara ha ga-eti ha n'ekpere, ka Chineke nyere ha aka na alụmdi na nwaanyị ha, ka ha kwụsie ike n'udo n'ịhụnanya n'ezinụlọ ha, nyere di na nwaanyị ọbụla aka na mkpa ha, na echiche ha na uche ha na ihe ọbụla ha chọrọ, ka imezuoro ezinụlọ ọbụla dịka mkpa ha si dị. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Ka anyị werekwa ohere a cheta ndị niile nwụrụ n'ime okwukwe, na ndị niile na-arị uju n'ihi ndị ha nwere n'ime okwukwe, ka nke n'ime nzukọ otu All Saints. Anyị maara ha, onwekwe ndị maara, gị cheta ha n'ekpere n'oge dị ugbu a, ka ha nwee okwukwe dịka ndị na-elekwasị Chineke anya, ka ha ghara na-akwa akwa na-eru uju dịka ndị na-enweghị okwukwe. Ka Chineke kasie ndị niile mmadụ ha nwere obi. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Anyị na-eju ohere a mee ka onye ọbụla butere Chineke mkpa ya, n'ihi na dịka iru anyị dị iche iche, otu a ka mkpa anyị niile dị iche iche. Butere Chineke mkpa gị, ihe ọbụla na-akpa gị,
ihe na ọ sị gị bịakwute ya n'ime mmụọ na eziokwu na ọ ga-anụ ekpere gị. Were ohere a gwa Chineke mkpa gị. A maara onye ọbụla nwere mkpa karịa n'oge nke a, oge ọjọọ nke anyị nọ n'ime ya. Ka Chineke nyere anyị aka n'ime mkpa anyị niile n'otu n'otu. Onye-nwe-ayi nụrụ ekpere anyị. Chineke ke pụrụ m ihe niile, onye nyewara ya amara ugbu a ka anyị were otu obi bute arịrịọ gị n'iru n'ọgbọ. Ka onye kwere sị na ma mgbe na abụọ ma ọ bụ atọ zukọrọ n'ihi aha gị ga-anụ arịrịọ ha. Onye-nwe-ayi mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ọrụ gị ugbu a. Otu ọ ga-adịchasịra ya ezi mma, nye anyị ọmụma nke eziokwu n'ụwa nke a na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Ka anyị niile gụkọ amara ka amara nke Onye-nwe-ayi Jizọs Kraịst, n'ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ. Amen. Ka anyị were ohere a nyekọrịta ibe anyị ekele udo dịka anyị si eme ebe anyị na-enweghị ike ikwe n'aka. Ka anyị fere onwe anyị aka. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Ka anyị nọrọ ala. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Asị m, keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ndị All Saints, Chineke gọzie unu n'aha Jizọs. Amen. Ebe ọbụla unu nọ n'ezinụlọ anyị dị iche iche, Chineke emeela ka ezinụlọ anyị, palọ anyị maọbụ living rooms anyị wụrụ chọọchị, ebe a na-akpọku Chineke, ebe Chineke na-ewere ọnọdụ. Ya mere asị m Chineke anyị gọzie unu na ezinụlọ unu niile ebe dị iche iche unu nọ na-esoro anyị na-ekpe chọọchị taa. Ya gọzie ezinụlọ anyị, gọzie ala ebe ahụ anyị nọ na-egbunye ikpere na-ekpere ya. Mee ka living rooms anyị wụrụ ala dị nsọ ebe a na-akpọku Chineke. Amen. Biko, o nwere ụmụ ọkụ ole na ole anyị ga-ama n'ihi ọdịnihu. Ọwụghị ọtụtụ mmadụ na-echeta n'ihi anyị ekpebile chọọchị togeda na wiki ole na ole ndị a gara aga. Ma achọrọ m ka anyị chetara anyị niile na Sọnde na-abịa abịa bụ Mother's Day dịka esi eme ya na Amerịka. Ọ bụghị ọtụtụ n'ime anyị na-echeta ya. This is a time when we remember and appreciate our mothers and all the women in our church, all the women in our lives. Biko, ana m arịọsi ike ka ebe ọbụla anyị nọ na Sunday na-abịa abịa, ka anyị pụọ mee appreciate our mothers and our wives and our women, the women of the church. N'ihi na ewezugo ụmụ nwaanyị ndị a, ezinụlọ anyị ma chọọchị anyị agaghị enwe ike guzo. So biko ka anyị pụọ may appreciate our mothers and our wives and all the women in our lives, our sisters and our aunties, our cousins. Ha niile ha kwesịrị ka anyị cheta ha. And ụmụ nwaanyị chọọchị, ọkwara na nwere ike ịbịa soro anyị otu anyị na-eji ekpe ya wụrụ n'ogige chọọchị next Sunday. Ya wụrụ nwere ike ime ya. Mụ na Ade Rodrick ga-ekpe oru leru n'anya ọ na-ekpekwe na chọọchị. Kpọta onye gị kara ndị nne anyị ihe otu ekwesịrị isi ebi ndụ ha. So I am inviting our women leaders. If you are able to pull it off, let us know. We shall give you opportunity to preach to n'ihi na onye nọ nkwulu ukwu ya amaghị ọ chara. Ụmụ nwaanyị ma otu a ga-esi gwa onwe ha okwu ya baa ha n'ime ntị. So if you want to have a special something next week, n'agbanyeghị na anyị agaghị adị ọtụtụ, anyị ga-emekwa ihe icheta ndị nne anyị. Praise the Lord. Nke ọzọ bụ ichetakwara anyị na ọ bụ eziokwu na anyị anaghị ezukọ
otu anyị kwesịrị isi na-ezukọ ma bills dịrị chọọchị ka dịkwa anyị ga na-akwụ ya. So biko ana m arịọ onye ọbụla hụrụ All Saints Igbo Anglican Church dị na Washington Metropolitan Area n'anya, ya biko na-ezibata ego ya n'ụzọ niile ahụ edowere, ụzọ niile ndị mara otu teknọlọji ka oge a si dịrị, ụzọ niile ahụ ewepụtara ha anyị ga-eji na-ewebata onyinye anyị na ihe anyị ga-eji gọzie ụlọ nsọ Chineke. Tụmadị na Sọnde a na-abịa abịakwa anyị ga-enye ezigbo onyinye pụrụ iche maka ndị nne anyị. Ụnụ amara n'otu anyị na-eji enweta ego eji arụ ọrụ Chineke ụbọchị ndị nne. So biko ị na-enye onyinye nke Sọnde na-abịa abịa ga-enyeshie ya ike n'ihi ikele ekele maka ndị nne anyị. O nwezie ihe ndị ọzọ dịrị anyị ga-ekwu, a ga-agbasi ya n'ụzọ anyị si agbasa ozi. Anyị ga-aga n'ihu. Ugbu a anyị ga-abụ abụ eji anaka ihe onyinye dịka onye isi anyị kwuru. Biko onye ọbụla jisi ike site n'ụzọ anyị zipụtara unu weta ihe onyinye gị ka e were na-arụ ọrụ Chineke n'ihe ọ ga-adịra gị mma n'aha Jizọs. Amen. Abụ anyị ji anaka ihe onyinye bụ abụ nke 32, hymn 32. That is offering him. Ka ekpere Chineke, biko nọdụ ala. Ugbu a anyị na-akwado ịgbasa. Aga m achọ ka anyị were abụ otuto, some worship songs were mechie. Ịgọzi onye ọzụzụ atụrụ anya na inye ya ekele, isi ya na o kwesịrị ka enye ya ekele. Biko soro m bụ abụ ndị a. If you can join us, the organist, that would be nice. I kwesịrị ekwesị, nwa atụrụ egburu, ịnara ekele, ịnara. I think it's too high. I kwesịrị ekwesị,
nwatụrụ egburu, ị nara ekele, ị nara otuto, ị kwesịrị ekwesị, nwatụrụ egburu, ị nara ekele, ruo mgbe ebighị ebi, ị kwesịrị ekwesị, nwatụrụ egburu, ị nara ekele, ị nara otuto, ị kwesịrị ekwesị, nwatụrụ egburu, ị nara ekele, ruo mgbe ebighị ebi, ị kwesịrị ekwesị, nwatụrụ egburu, ị nara ekele, ị nara otuto, ị kwesịrị ekwesị, nwatụrụ egburu, ị nara ekele, ruo mgbe ebighị ebi. Bulie ya elu, bulie ya elu, Jehova kachasị ihe niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile elu. Asị m bulie ya nwanne m bulie ya elu, Jehova kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile elu. Ụmụ m bulie ya, ka anyị bulie ya elu, Jehova kachasị mmadụ niile elu, onye kere ụwa kachasị mmadụ niile. I will praise him, I will praise him, I will praise him forever. I will praise my Jesus, I will praise him, I will praise him, I will praise him forever. In the time of trouble, I will praise him, I will praise him, I will praise him forever. In the time of sorrow, I will praise him, I will praise him, I will praise him forever. And when I'm happy, I will praise him, I will praise him, I will praise him forevermore. Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, ọ dịghị ihe kọrọ m. Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, ọ dịghị ihe kọrọ. Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, ọ dịghị kọrọ. One more time. Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, Jehovah bụ onye na-azụ mbe, ọ dịghị kọrọ.
Jehova, ịbụ onye na-azụ m, ọ dịghị ihe kọrọ m. Ịbụ onye na-azụ all saints, ọ dịghị ihe kọrọ anyị. Ya mere anyị na-aṅụrị ọṅụ nara ekele anyị n'aha Jizọs. Anyị na-ebuli aha nsọ gị elu na ọ masịrị gị isi na mmalite nke ofufe ndụ a duru anyị bịa ruo na njedebe ya. Anyị abụọla abụ, anyị ekpela ekpere, anyị akwuola okwu, anyị anụkwala. Chineke biko kwee ka anyị bụrụ ndị kwere na gị onwe gị bụ onye na-azụ anyị dịka atụrụ, na ị bụ onye ọzụzụ atụrụ anyị, onye ga na-edu anyị n'ọbụladị mgbe anyị na-aje ije na ndagwurugwu onyinye ọnwụ, anyị ewee ghara ịtụ egwu n'ihi na ị nọnyere anyị. Nara ekele n'aha Jizọs. Anyị maara na ị ga-edozi tebụl n'usoro n'ihu anyị, n'anya ndị na-akpagbu anyị. Iko anyị bụ inwebigo ihe oke. Naanị ịdị mma na ebere bụ ihe ga-agbasa anyị ogologo ụbọchị niile nke ndụ anyị. Nkwa anyị bụ na anyị ga-ebigide n'ụlọ Jehova na-ele anya n'iru gị ụbọchị niile nke ndụ anyị. Ya dịrị anyị otu ahụ n'aha Jizọs. Ihe ọbụla ga-ewepụ anya anyị maọbụ ihu anyị n'ebe ị nọ, ihe ọbụla ga-eme ka edufu anyị site n'ebe ị nọ gaa n'ebe ọzọ, Chineke biko wepụ ya na ndụ anyị n'aha Jizọs. Kwee naanị ka ihe ndị ahụ ga-eme ka anyị nọgide n'ime gị, ka anyị legide gị anya, mara na gị bụ naanị ụzọ na eziokwu na ndụ, na ọ bụ naanị gị n'ime gị naanị ka ndụ dị. Jehova nyere anyị aka isogide gị ruo ọgwụgwụ ndụ anyị, ka ọ ga-abụ ma emesịa anyị abụrụ ndị nketa alaeze gị. Gọzie ihe niile nke anyị mere n'aha gị. Gbaghara amaghị eme anyị niile ma anyị na-esi n'ụlọ ebe n'ofufe a n'ala n'ụlọ anyị dị iche iche. Ndị nọ n'ụlọ mgbe ha ga-esi n'ebe a na-ekpe chọọchị gawa ime ihe ndị ọzọ dịrị anyị, Chineke kwee ka amara gị dịgidere anyị, kwee ka ngọzi gị dịgidere anyị, kwee ka nchebe gị bụrụ nke anyị. Pụọ n'aka ajọ ọrịa niile na-efe efe, pụọ n'aka mmegide niile nke ndị iro bụ ekwensu na ndị otu ya, ka o wesi otu a dịrị ndị gị mma n'aha Jizọs. Ka ụmụ gị bụrụ ndị na-emeri emeri karịa ndị na-emeri emeri. Otuto niile na nsọpụrụ niile, mbuli elu na nkwanye ugwu ga-abụ nke gị site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Amen. N'aka ebere na n'aka amara na n'aka ịhụnanya Chineke na nchedo ya ka anyị na-arara unu na-eche. Onye-nwe anyị gọzie, chebe, edebe unu. Onye-nwe anyị bulie ihe nke ihu ya n'ahụ unu, ya nye unu udo. Ka ngọzi nke Chineke onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. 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 Abụ anyị ga-eji mechie ofufe ndụ anyị n'ụtụtụ a bụ abụ 167 ọ dị na page 14.